ya igbo mụrụ nze m ọzọ ekene m asị m ụtụtụ ọma nụ. Oge gara aga o mere ife onyonyo m mere ndị be anyị na-asị na ya bụ ife bụ asị ka ọ bụ ife gbasatara nka na ụzụ. So ka m gosi unu ife gbasara nka na ụzụ. Unu afụrụ ya bụ ihe bụ nka na ụzụ a na-eme n'obodo nọ na-ede machine eji were eme ya bụ ihe. So ka m gosi unu azụ ya ka azụ ya dị. Ka m gosi unu ka azụ ya dị. Nwanne m ịbata ekesara m ife ozi ya. Unu afụrụ ya. So dịka m siri okwu n'oge gara aga ihe onyonyo m mere ndị mmadụ na-asị ka ọ bụ ịfụrụ ya. So achọ ka eme otu igwe limu na o bendiri ebendi ka eme otu ya ka straight ya ọfụma. Mmadụ emebu nya bụ ife onyonyo ndị mmadụ si na-asị ka ọ bụ. So some people are doubting that if it is true, but now you see it. I'm live and direct to cover this event. Okay? Nka na ụzụ mara mma. Ịfụrụ ya bụ machine. Ka m mee ya n'aka onwe m ka unu fụ. So achọrọ ka eme gịnị ka esi gee aluminium ka straight ya ọ bendiri ebendi. So biko ọ bụ na ife ozi a help me to share it. Help me to share it. It's very, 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 very important. Okay? That environment I know. So it's live. The last one I posted, people say is a video editing. So if you see me, you know me very well. I am Mazi-UC by my name. I posted it on my YouTube page. There is a lot of argument going there. People couldn't even believe that this thing is a reality. So tell me, where are you watching me this morning? You think I can't nka na ụzụ. So ka unu wee mara na ndị Yoruba na-emekwa ihe gbasara nka na ụzụ na befe. So ebe a na-alụ ịfụrụ ya na ewepụgo ya n'ọkụ. Ngwanụ nwoke na ibe ya igbai. Una na know ya. So for the 13th Tammuz. For the 13th Tammuz. So una afụrụ ya. Unu na-anya unu afụ na onwe ndị bịa ka ha gbaala anya ihe nkiri. Nka na ụzụ. So if you don't know anything, please try to ask questions. So this one is observers. They want to observe this thing, whether is it true, is real, or just video editing. You see it? So this is the eyewitness. So they want to make whether this and say is true or not. So if you ever na afunya bu oku, if you na afunya bu oku, if you can eme, you na afunya bu oku, nya bi fa na eme, ya ka kpokwa ya. If you ever na afu oku a, yo, I'm doing my own no. Mwa na eme nke mwa, if you so for that thing Tammuz. Okay? If we are not akwụsị anwụrụ. If we are not akwụsị anwụrụ. So this is a machine they are using to do it. Okay? Ihe gbasatara nka na ụzụ. Una afụrụ ya, the machine. The machine. Una afụrụ ya. So una afụrụ the rim. The rim is straight. So the rim is straight. So all for the 13th Tammuz. All is okay. All is okay. It's okay. Yeah. It's okay. So please help me to share. No, that one don't condemn.
That one, they know in alignment. That's in a limb balancing. Now, wind balancing, they will. So you see it. Thank you, thank you, thank you, thank you all. So I have to end this video. You see it. I have to end it. So remember that my name is Mazi-UC. Follow me on my Facebook page and also my YouTube page. On my YouTube page, subscribe on your link notification bell so that anytime I'll come across this video, you will come across video, you'll be able to watch all my videos. Okay? If I remember no yellow coffee, so this is just an evidence of what I posted last time. People I make a lot of arguments, say it is a video editing, it's a video editing. So yeah, so thank you all, and God bless you.